Share this video. Share this video. Share this video. Chizoba Channels TV. I greet you. Share Chukwu Godwin. Eh? Only one important observation. Eh? I'm not known to take you this observation from what is going on Facebook right now, because all if I see na na muli fe. Eh? All if I see na muli fe. Ife melu edejiwe ebe nwee. Ịghọtago? Onwere onye asụrụ ife eme kele ka esi atụ inu a. Onwere onye emere ife emele ọna ka ọgụnụ obi adụ ya mma. Ọkwa ka esi wee na-atụ inu a. Ọkwa asị na onwere onye emere ife emele ọna ka ọgụnụ obi adụ ya mma. Ama ọ na m asụtara inu a. Ọ na m asụtara inu a. Somebody nyere m aka wee correct ya m na disi inu ntụba. O nwere ife kpatara njikwa ekwu okwu a. Metụ aka na share button. Ịghọtago? Ka ịghọta ife njikwa ekwu okwu a. Remember that during the past months na this Facebook on Afio Zion, he is the only online billionaire. And in fact, Ebony's son made a video about Zion, and so many of all these bloggers and some people in the comment section. Zion the only organization in the East. Nando Garanyando same whole time with Facebook. Ni for so go maka ha na whole time even on Facebook their reply to you. No Zion the only big man have follow mwelu time ide appear na Facebook, no appear na comment section, no appear ebe niile ikwute nke ihe ekwute obia saago. No Zion the only big man have follow mwelu time. Ichetara ife dị otu a n'iru akwụkwọ a. Water is life. Ziko mo na ụgwọ ndị Zambia. Ziko mo kwa mbiri owewu, thank you very much. Ịghọtago? Ha wee na-ekwu ya maka na ha kọlụ ha ebo nwa idume. Ha fịọkọcha ha were ebo nwa idume. Ha kọwa akụkọ kọchasịa akụkọ ha eji onwe idume wee mechi dị akụkọ. Ịma na akụkọ ha adịghị complete. Kedu ife akọbụghị maka this man? Kedu ife akọbụghị maka this man? His only crime was standing up for the ministry that gave him life, standing up for the man that gave him hope, standing up for the ministry gopụtara from ebe ọ na-adakpu e wee recruit against him. O nwebụghị ife a na-ebo mmadụ ebo. Igbo Nation Palace TV, I greet you. O nwebụghị ebubo a na-ebo mmadụ ebo ebubo ha Zion na Facebook a. O nwebụghị akụkọ a na-akọ. O nwebụghị ihe a na-aga agọ bụ ha Zion na Facebook a. Eji wee sị na onye ọ na-eme omume na-ebu obube. Now ha wee sị na other big men enweghị time, na ha enweghị time Facebook na nọọsụ ọsọ Zion ya dey pray na Facebook. Nekwana anya o yarala m ekwubeghị ekwu pịarala m ka ekwuru maka Seaman Global nwanne anyị nwoke. Ọkpọgo in ozugbo na Facebook broadcast a na-eme ka ọ dị debunk ife kwuru sharp. Pịarala m otu ife ka ekwuru maka bebi ọkụ issuego statement, agụgo statement ahụ agụọ na Facebook. Ebony's son even made an example. He made a reference to Bebioko then. Ebe ọ na-throw passes at Zion. I am asking you. Ekwubughokwu ife ekwu maka ndị ahụ ọ na-awụ parala m ka ekwuru maka ha. Imagine by the time anyị ekwu half of ife ekwuru maka Zion n'ebe ndị ụmụnne anyị na-abụ anọ DSS ya da fly n'elu na ana n'ebe niile. Ọkwefuru nda onye ha gburu anyị agba ọbala. Do you ịmara ife go na Chukwu kwekọrịta n'ụwa
mee ihe hapụ ndị okomoko a now ha ncha niile ewu ha na-echi ya video yes Seaman has spoken Bebioko has replied akụ reply ya ha gwe na kpuo ọsọgụ ụsọ onye nọ na Facebook ọsọgụ onye nọ na Facebook sọgụ nọ na Facebook sọgụ nwa ọgaranya nọ na Facebook ịhafụ ndị ọgaranya ndị ọzọ nọ n'Ebonyi steeti ịhafụ ndị ọgaranya nọ na Anambra they don't have time for Facebook they don't have time for anything mana akụji ekwuru ife maka Bebioko pụta debunk oye you were sharing it now boy yes no debunk gay ndị mmadụ bịa nụrụ ife o debunkụrụ ekwuo maka Seaman Global pour in a live broadcast unu na-asị yes Seaman has spoken come and hear what Seaman has said mana unu kọluba akụza yọrọ ọpụta kwuo okwu unu asị na ọsọsọ nyawo ọgaranya by the time unu ye aya akọlụ quarter of ife unu bola akụza yọ na Facebook a bo Bebioko DSS ya nọ at the door of every single person na-ekwu unu ye expose show na Facebook a mana unu amaghọ ndị a na-adọ mma ndị okomoko ndị troublemakers ịghọtago unu agwago m unu you cannot keep a standard you cannot live up to. It doesn't work as far as Ezugbo is concerned. You cannot keep a standard. Hancha niile kita ekwuwena na ọhụrụ na onye ahụ Bebioko na ọ eme nke a ọhụrụ na onye ahụ Seaman Global na ọ eme nke a na ndị Nnewi maka ife anya ụba mana akụza ya mmeye una klasị na-akpagharị una afụbụghị ife mụnwa Ezugbo na-agwa una never see anything unu ka na-eti mkpu akpagharị ife ka ya aka unu ka na-abịa unu ka na-etigodu mkpu kịta ahụ ife ka ya apịa unu ya abịa until ụbọchị unu ya decide ya irespect onwe unu kwailu onwe unu bụ na Facebook unu che nọọsụ unu ndị agụgụ m unu life doesn't work that way. Life work both ways. Life na-eku like a ceiling fan okusanda onwere onye nwe monopoly over anything a na-eme n'ụwa isi na ngụ mekarịchalụ ofu ụbọchị ya afụkwa onye na-eme nke ya afụkwa onye nke ụka na mmụọ ịmara ife ya wee meghọ ya adịghị mma. Don't do it to anybody. Don't do it to anybody. I am asking you, don't do it to anybody. Ọkara ihe etu ahụ mana a na-ekwu ya ọtụ ka agba ife a na-ekwu unu sịrị na akụza ya onwe me ha n'ọsọsọ nyaụ dị only online billionaire online millionaire n'ọsọ nyaụ dị only ọgaranya ya awụ ọpụta ọ na-akpagharị na Facebook ebe niile ebe ekwuru okwu ọsa eghala na ọkpọ polisi ịghọtago. Daniel Ebuka, if you drop that comment here again, I block one go here. Or brain to comprehend what I am saying. I will block you from this place. I don't cause problem between them. Which problem can I cause between them? Drop another comment, can block whatever also. I'm going to cause problem between them. When even while they say we have here. Or also, so ntunu si shi ghọta ife ka unu yesie twistie ka unu wee na-aghọta ya n'ụdị arụrụ ana kelebe na cause problem between them n'ife nnekwu. This video na-eme kịta kere ife consign ụlọ akụ Zion and the Bebioko na ife a nnekwu kere ebe ọ ya cause ha problem. I'm asking you ịghọtakwa n'etu isi chi ịghọta because amụrụ m na ụbụrụ unu a na-elimiti etu nwa mkpụmkpụ ife ahụ unu firu n'ọsọsọ nyawo ife unu chọrọ sọsọ nyawo ife unu chọrọ ịnụ onwe ife unu ebubo akụ Zion n'ihu akwụkwọ okwugharị ọnụ na Facebook na-asị na ọsọsọ nyawo ọgaranya na-epigharị na Facebook na ndị ọgaranya ndị ọzọ ahụ emeke onwe nke unu merụ art ya asị nwaanyị ọ ya-eji art ya na akpọ ji emewe biznes ya. Okay, Daniel Ebuka, it's obvious you are not supposed to be in this broadcast. Off you go. You want to go? You see, now, Akam Kepu go through maka Bebioko. Bebioko issue a statement immediately.
They started sharing it now, telling people that Bebioko has replied. They were even instigating Bebioko that he should go and call police. No one how we are Nyamenga. Bakam Kekulu Maka Seaman Global. Seaman Global respond in a voice call. Have you share about the video? Na Seaman Global go no respond, go. No one how we are na Hayemenka. Can na kwasigu. Kelu ko yesi we do na owuruzie na akuzayon kwuokwu nyanwa. Okay, Okoye Collins, before I block you, a jobless man like you cannot be in my broadcast. Je cholo ogbo ichokwa ayila agbada deke noro na Facebook. Oni yezigbo akwa wunya oni na eriju afọ. I am telling you, je cholo ogbo mo na ga ogbo. Go and find your mate. So support on this Facebook page and offer. If they close this Facebook, if you can take it, you can take it on a Facebook. You want to go? So if you go, what is good for the goose is good for the gander. What if they say that what is good for Mr. A, that when Mr. B do it now, because you hated Mr. B so much, he is not at the liberty to do what Mr. A is doing. Look at Bebioki respond to the Hana Korea cannot respond to Manaura Kozayon. Oga must you respond to everything? Oga must you respond to everything? Eh? Why can't you go and face your business? Are you the only rich man that is on Facebook? Eh? Okay, my people, look. Do you think Seaman and Bebioko are too big to overlook such outrageous allegation? Look at the question on Ajo. Look at the question Guru Najo. Do you think that Seaman and Bebioko are too big to overlook such an outrageous allegation? But he believes that Akuzayon is too big that he is supposed to overlook Ebenebe and the Jemeje Habugorian on Facebook. Or ya Ishetaria no so nyawo and Igbo big man on Facebook. Unewo Bebioko Mariato, Unewelun Doga and Dozo, Mariato. Meru no Mune Bele. Ifele Mekeno on Facebook. Every single thing you people stand there for is turning against you every day. You still have not seen Kama. You are asking me if they are too big to ignore the allegation against them. But every day on Facebook, kono na kolofu na eba Akuzayon. Onwepo hudi afọ na akpobuhe. Onwepo hudi yu na akpobuhe. Una emegido ni ife. Wobata brand ya. Ife erisko jiweche tushomanga. Ife erisko tomatoes jiweche etushomanga. Unu megido ni ife. Wobata brand ya na Facebook. Na koto se brand ya. Onewu nundu. Ofado ne mono se na mmanya na ebu kidini. Ofado ne mono se na nkamen. Onewu nundu. What else can you do? Can you do worst injustice you made to a man than he discredit the brand of Batanafia? I am asking you. When you say some things about some people personally, they may overlook you, but they call that thing then at their business place. Gonna have barrier. Onwepo ife ana eme mmadụ eme. Onwepo iyi ana agọ mmadụ agọ. Onwepo injustice ana eme mmadụ eme. Unu emebo Akuzayon nwe idume n'ihu akwụkwọ oji ikwu okwu. Una agwa na ọsọ nyawo onye nọ n'ihu akwụkwọ. Na ọsọ nyawo ọgaranya ndị Igbo nọ n'ihu akwụkwọ. Ọ na ọha afụ ndị ọgaranya ndị ọzọ. Na ọtụtụ ọnụ omedoro ego na ọdị obironi aka ọwụ. But Bebioko is justified, and the Seaman Global is justified. Njime Gulezigbo Anajum Sem, do you think that Bebioko and Seaman are too big to disregard the allegation, outrageous allegation? Do you want me to outline the outrageous allegations that you people have leveled against Akuzayon? Was he not Niwa Okwakonu Body Obungongo?
Was it not n'ihu akwụkwọ ka unu gwara ya na ndị oti na-alụ na nga n'obodo oyiwo and so many places because of ngwongwo ọ na-ebu n'ọka nkụ? Was it not n'ihu akwụkwọ ka unu gwara ya na ife committee na South Africa and Mozambique not too much? Was it not n'ihu akwụkwọ ka unu kpọrọ ya all manner of name? Kedu ife unu akpọbụghị? Kedu ife unu kpọrọ ya? I am asking you. Kedu ife unu akpọbụghị? Yeah? Kedu ife unu akpọbụghị? Unu level go worst allegation be. Unu level go worst allegation be. Onweghị ife unu ebobụghị. Onweghị ife unu ebobụghị. Unu discredit go business ya. Go and discredit baby ọkụ. Give ife imere onwe. Pụta na Facebook mee video discredit ye baby ọkụ odogwu Peters. Give ife imere onwe. Mana ife niile awụ ife unu na-eme akụza ya nnewu unu ndo ọ bịazie na Facebook ịbịa debunk something o enwezi ife ekwuru maka ọ pụta ka okwu as somebody unu expect ya na kpuo nye ekwuru okwu ọsọsọ nye awọ garanya nọ n'ihu akwụkwọ. Everything unu believe is turning against you people every day. Every single thing, every single standard go unu jinala we judge ya mmadụ n'ihu akwụkwọ is turning against you people. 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 We fe je park ihe ekwu for n'ọsọsọ nyawo ọ na-agbagharị n'ihu akwụkwọ na ndị ọgaranya ndị ọzọ ahụ enwefe Facebook. They don't have time. Na ife ọsọkwa ogwu kwuo maka fa. They don't care. They don't care. Now you have seen that what is good for Mr. A is good for Mr. B. That the same way Akusi abia the bonk if oju unu kwuru maka not the same way ka Siman si we bia salon we. The bioko bia salon we. And so for some of you who are instigating Bebioko and Seaman to take actions against Ogechi, that is the same way. In some cases, not too obvious, Akozion will take action against whoever. So, what places these three men different from the way they have all reacted to Ifekulu about them? I am asking you. The simple answer is because you hate this one and you like this too. Your hatred cannot do anything. You are just a single human being. That is one thing you have failed to understand. You will see 50 people here that will say they like what I'm doing. So hold that your opinion to yourself. My standard, which I try to teach you that is the best, is do unto others the way you want others to do unto you. If you stand by this, you may not be major mad every day. Because before you make mad, you will first of all weigh it on a scale, put yourself in that person's shoe. If you make it go ahead and do it. Or only if you know to accuse where react. Now such them dialogue. Allow other people to react in their own various ways. Or carry it to aho. Or carry your to aho. You know, pass like that. Okay, for the Nakwaka, Bebioko has replied. Seaman Grover has replied. Oh, so now how supposed to reply? How supposed to Imanya simply because they are billionaires. Yeah? They are not even supposed. I thought they are supposed to walk away and overlook that thing. I thought they don't go to Facebook. I thought big man, they don't frequent Facebook. I thought big men, they don't care. They face their businesses. What has changed now? That you are tagging us everywhere around. Yeah? What has changed now that you are tagging me anywhere where you see where they shared Simon's reply and the graph? What has changed? So the mother supposed to be a woman. Yeah? Okay. Ebuki, let me block you. You don't need to be here. Since I can't stop it, you don't need to be here. Ndala. Okay, for so you know, stop it. You need to preach peace. All on a page in Kenny. Write down. They are like this, they are like this.
from since if I have not blocked people from this page, I have blocked more than 100 to 150 people, and only God knows that I am willing to block more. Yes, I am willing to block more for as many as who has decided not to have sense and see reason. You think everybody on Facebook must be reasoning like Opo like you? Yeah? Some of them preach peace in a beautiful now. Why not? I'm on enough comment here. Na JPAC in all life. I'm on enough comment here. However, say yes, especially that one. This one. Only I will suffer. JPAC right down. They are jealous of you. Osi heba aputa bia na nkeru. Olejiri. Ogonso wadro. Olejiri ona afiafio owo onye udo, oga atumatu udo. Oge onye okpu udo, okpewu udo immediately na obia na nkeru. Eziokwu, hence na unu decide na aya de kwu eziokwu. Unu fulu eziokwu, we wola akwa we kpuo ye. Onwebo, kedu the allegation unu na agbagharị n'efa. Respect to see man and the Bebioko. Like I said, my only regret in all this is bringing people to innocent of Ifa Aneku into this matter. Otherwise, you that is coming out to fight for Ifa Aneku Maka Bebioko and the Seaman Global, how many times have you fought for Ife Ekuru Maka Akosayo? Is Akosayo not a human being? Oh, Ohamado Moria, Ohomado, Omo Omo family. Mane no luna ekukuo every single thing. Be obuli na bagari na Facebook. Enolo koga aka na oba. The day unu decide na ikwu eziokwu na Facebook a ogba agala ama. Mana esi na ihe ekwu dị eziokwu. Ka anyị nọrọ na mmehie ka amaraba ala anyị ụba. Ka anyị nọrọ na mmehie. Choose your own kind of truth. Let me choose my own kind of truth. N'ikpeazụ amala onye na-ekwu eziokwu. Ọkara ihe etu ahụ. This is the shortest broadcast Ezugo has ever made, because I'm taking my leave now. I just say make I come and update you that indeed billionaires, ndị ọgaranya, they are on Facebook, and when you say something about them that they don't feel it is right, or if you say something about them that needs them to reply, they will reply. And when it gets to the point that they will take action, they will take action. It is not limited to Akosayon. Two other billionaires. One was mentioned by Kelafe Ebonison. It has happened. Indeed, they heard something that is unheard of about them. They came out and they responded. And believe me, when you get to the point where they have to take action, they will take action. And that is the same thing Akosayon has been doing in Igbo. There is no difference. If you say anything that he feels like he needs to respond to, he will come out and respond. Because despite being Oga Onyewelego, he's a human being and don't feel like you. And if you feel like you need the allegation or your favorite person allegation, don't enjoy allegation or favorite. You may not like that person, but that person may be pillar and hope to so many other people. That person may be a role model to so many other people. There are people who are looking up to that person. So don't think that because you don't like that person, that it is left for you to determine the fate of that person. You don't do that. If you don't like somebody, you walk away. There are people who love and cherish that person. So don't think that, no, this person deserves whatever he's getting. But your own favorite person, a more capital from nowhere. A more capital from nowhere. Nke keep you at home. Hasi une golu. Nke keep you at home. Hasi une golu. Onye kwuru ụgwọ na nke ahụ ị na-eji support. I'm asking you. Thank God for block button. I have activated it again. And for as many as you feel you know it that constitute nuisance on Facebook, we follow pastor. I have chosen another way to handle you people. I may not even be talking to some of you. Piam epuozubo. Piam epuo.
ịchọ disguise zi onwe obi na inbox m na-asị m ezugo ahazi m afụ vidio ma idenu meseji na WhatsApp ahazi m afụ vidio asa achịkịtara m anyị ma onye ewu anyị ma onye ewu the shortest broadcast ever signing out ka abalị amala anyị